Tata ka Chukwu emelie Obidi Nwammili Agụji Egbe na South. Taa ka ọ gụrụ ahịa okwu anya ọnụ ya si ka ya selite bagọlụ nya bụ onye ọwọ ndụ maka mmọnwụ na-awụ ọgbacha bụ okpoko aba ọ na-agba ebe mba na-aba ọbịa ehụrụ oke mmọnwụ ka o si selite okwu anya ọnụ nyakịrị pụtụ Obidi onye mere ọgọ ya ma ọgọ dị mario. Obidi onye mere ọgọ ya ma ọgọ dị mario. Obidi onye mere ọgọ ya na ọgọ na-abịa. Obidi ijere ego South ịgba mbọ ego. Obidi nwata gbagara ịbịa na ngwogwo n'ọbara ya na-abịa ọbịa. Obidi n'ihi akpata mkpukpu ma bụrụ ya na ise ngọọrụgo ego dị ịtapụ ego dị nnekwu ego eji wee nyere obodo n'aka ego eji wee nyere ụmụnna aka ego eji nyere ndị ọka n'Owerri n'aka agụụ na-agụụ ibe Obidi n'inwere ego Obidi na-agba ogbe nduru ka ọ na-agba Obidi na-agbara m mmọnwụ ogbe nduru ọba ọnya akpata m oyi eju m alụ ma na-enwe ọṅụ ogbe ọnya ọnụ na mụnwe oyi na-echeta onye mere m Obidi o mere ọgọ Agụji Egbe Nwammili Obidi na ọgọ na-abịa Obidi ire m oge Chineji aga n'egwu Obidi okuo na ọba erie na imebie nganga ka nji esi obodo mmọnwụ Obidi na ị na-agba ọghọ na ị na-agụ uchi gị ị na-emebe dide ma ọ bụrụ n'ọnụ oyibo nnekwu wee kwuo Obidi Nwammili Agụji Egbe ihe dịrị m ndụ dịkarị m nka ndụ nka nka Obidi n'ihe dị ndụ ma tee ise ụwa jee wee kagbuo nka ise Obidi n'ihe ọ bụ ụmụ ugwu n'egwugwu kwụsie anya ike Obidi ọgbọnje eme mmanwụ n'aka iche ga-aka nje ọgbọnje agọlụ ndị tụrụ ugo ndị chiri ejiji Obidi Nwammili Obidi Agụji Egbe Nwammili Obidi na-ogoghị ụgbanụ ndegbu ego na-egbeghị ugwu nnegwu ọgwọ Obidi na mgbịrịmgba ogogo na-akụzikwa ike Obidi Nwammili na mgbịrịmgba ogogo na-akụzi ike Obidi okolobịa ji ego abagbo mmanwụ Obidi n'ịmalị mmanwụ Obidi n'ịmalị ụlaga n'ịmalị ujuju n'ịmalị ọnọgọ Obidi jidogbo ka iji Obidi ọnọgọ Obidi jidogbo ka iji Obidi onwegwe anụ ọzọ na-akpa na nkakpụ karịa ịgbụgba Obidi onwegwe anụ ọzọ na-akpa na nkakpụ karịa ịgbụgba ịdị ji ụgwọ nwudo Obidi mgbọrọgọ na-egbu ude na mmọnwụ ji alụzi buru ogo ya na-anya nwa Obidi nganga ka nji esi obodo mmọnwụ nnọbọba mba n'ọba ọbịa Obidi n'ọgọ mbe dị ndụ ka nji agbara onwe m aba mgbọjọ ugiri Obidi Nwammili ma gbọgọ Obidi mgbọjọ ọgba agba ụmụ mbe Obidi eburu m abapụta ebede mgbe onye ọda ma nalụ ndị ọma naba n'egwugwu Obidi n'ọbụrụgo m abapụta ebede egwugwu ụbọchị echere Obidi ọbụrụgo m abapụta ebede egwugwu mgbacha nọbụ ọba wekpo n'ihe dị ndụ bụ na n'egwugwu ọbapụtagwu ebede ibe abaghị na-ada ndụ ọganiru ego dị ọta bụ ego dị nnekwu titi nji bụrụ ọrụ n'ụbụrụ anwụ na ribelọ n'aka ma n'eziokwu titi nza nji bụrụ ọrụ n'ụbụrụ anwụ na ribelọ n'aka nna edobe ofe ọnwa edobe ndụ ibe ọma emebere gị onye karu otene ọlọrụ nzi otirikwu ndị ụmụta ọgụ na agwọ na ọba na agwụ ya ịkụ ụdị mkpụrụ nkwụ ọzọ
obi dị anụ buru isi bụ agba nwoke tata anụ n'oche ụmụọkpa obi dị nwa mmiri chukwu mberie eze nkọtọnkọ jere mkpuchi agụji egbe ojikatapọtụ ụfọdụ ọzọ na mmiri agụji egbe azụ ụgbọ na anụ ụda mmiri agụji egbe obi dị ndide niile eze eze salugo obi dị agụji egbe anụ n'otu amọkpa obi dị ọ bụ onye a na-atụrụ egbe ma mmanwụ egbe n'ọbịa juju obi dị ntịkọ na-eche eze bụ n'obere mmiri obi dị obi ejiri nwa ọgụ achụ aja agụji egbe obi dị ejiri nwa ọgụ otu aja ka ntụọ gị obi tupu emerie Obi dị mụba nna nna ya ji gbanwere onwe ya. mmiri nwa ọgụ anada agba n'abịa Mmiri. obi dị mmadụ gba ụzọ ọgụ ma gwuru ndị oriri tigebe onwe ogbenye ọzọ ajọ mma tigebe onwe ogbenye ọzọ ajọ nwa onye ga-esekwa n'ije ọbụrụ na ọlọ mma obi dị n'ibu ngwugwu nke gị wee bịabe ịtọtara ngwugwu onye na-agha ọjọ anya na anya ya akpịa obi dị ibi iyi gị na onye ụwa ghọtara na-akpọ ọkalete wakpu ndị mmiri ọkpụnye biri gị na onye ụwa ghọtara na-akpọ ọkalete wakpu ndị mmiri nye gị na-eme obi dị gbokwa ntị abadobo gori ọbara ma na ọnwụ dị n'ime ndị otu obi ọkwa ndị mmiri obere ọla jiri kwụrụ ọgbọ ọgbara ọgbọ obi dị nwa mmiri obi dị itoolu ndị otu bụ n'ori na ama otu nwanne obi dị na aka garu na oji ogbe ibe ọlụzi obi dị na abụgo mmalụ mbụ na-agwa ọgwọ ọgwọ na nnukwu ibe mmanwụ na-ekwu ekwu ikwurugo ọtụtụ jere ya ugo na ọ dịghị ọba okwu ndụ okwu anyị ọnụ obodo na nụrụ gị na-agba m na ndụ mgbe tie m ndị dọta ọpụpụ ka na-ekwe ngị gị ndị dogori nne nwaanyị na ndị ya enwe n'ikiri ọrịa ha onye njidere ibe nwanwụ maka agụji egbe ka onye na-eme ka ekwe ezi akpụ ya ọkwa nna agụji egbe niile emelụ ndị dị ndụ mekwuolu ndị nwụrụ anwụ agụji egbe niile emelụ ndị dị ndụ mekwuolu ndị nwụrụ eze nkọtọnkọ nyere mkpuchi obi dị ọgọgọ ejele na-ebugo obi dị kama ọgọgọ ya ebugo ma bụọ na onye mberie obi dị ọgọgọ ya ebugo ma bụọ mberie ezigbo ọgọ na adịgboroja onwe okwenu nkọtalụ n'ọbịa obi dị onye otu gị iti mmanwụ eji eji ọgụ tupu emerie onye osogbu na oso mmanwụ onye jụrụ gị obi dị na ọ jụrụ ibe obi dị mbụba nna mụrụ bebe eze nkọtọnkọ nyere mkpuchi obi dị mbụba nna mụrụ bebe obi dị anya bụrụ agwọ ya akwụkwọ jarị jarị obi dị anya bụrụ agwọ akwụkwọ jarị jarị anya bụrụ gị wee agwọ na ọya akpịrịrị jarị jarị onye ịtụọla egwu nyesokwa gị anya onye isola onye nyetụ oge egwu nwoke tata obi dị nwarụ nwoke mmadụ obie obi dị na mmụta na-adị n'obi na nkiri na-adị n'anya imede ebe dị ide nwa ọ ya adịrị gị mma ihe ọmụta ibe udo mụta ibe ọmụmụ ngwa ogedede mụta gị ihe ziwe mụ wee gazie obi dị izegbuolu ndị iri izegbuolu ndị ọyịzi n'egwugwu amadụ onye bụ onye obi dị obi nwa na amadụ onye bụ onye obi dị na amadụ onye bụ onye